Ndewo na ụmụnne ekene m unu daalụnụ. Ndị Igbo be anyị gbakọtabanụ. Matchmaker Igbo anyị abịa, Igbo class world. Tata matchmaker nke anyị ga-eme ọ bụ kajas kpọkọpi. Kedu afọ onye anyị na-emelu matchmaker tata? Ọ bụ Chinyere. Kedu onye ebe ọ bụ? Onye Anambra steeti, ihiala. Kedu afọ n'ọdị? Ọdụ afọ 38, onye abụ 38. Kedu ebe obi na Saudi Arabia? Kedu ihe ọ na-alụ? Ọ na-alụ ọlụ nọọsụ. Yes, aka ọlụ a na-achọ nọọsụ. Ọ dịrọkwa na mfe o, a na-achọkwa nọọsụ achọ. Ụmụnne, kedu ihe unu ga-eme? Kọpilini nọmba ya n'elu a ma ọ na skrin, na-enye na skrin kọpilini ya, deelu na edemede si na ya biko na unu fụkwala ya n'Igbo anyị abịa ma Chukwu solukwuo unu ga-anụ di na nwunye. Ịkọwali onye ebe ịbụ, ịkọwali onwe gị, ịmara ihe o kwesịrị ịjụ gị, o kwesịrị ịma. Deelu enye wele asambodo gị. Kedu ihe a na-akpọ ya? Onyonyo ya bụ pikchọ. Welie tụnyelie ya bụ 2 maọbụ 3, tụnyelie. Mee ngwa ka imeghela ọdachi, maka nke a bụ hot cake. A na-egote dị n'ahịa ma dị adị sọsọ be ndị eze. Ebe Chukwu mere ebere tinye dị na rifụl, onye win tenye alibenu. Ụmụnne ụmụ nwoke, gbaanụ ngwa. Unu ekwene ka ndị mba ọzọ nụọ ya. Ọ bụ ihe anyị ji emelu matchmaker bụ ka anyị bụ ndị Igbo na-anụ onwe anyị. Chukwu kwulie n'akwụkwọ nsọ ya na Genesis 2:22. Genesis o kwulie 2:24 wee sị na nwoke ga-arapụ ndị bi gakwuru nwunye ya, fa abụlụ ofu, fa ama mbụzikwa mmadụ abụọ. Ụmụnne, kedu ihe unu ga-eme? Kpọọ na ụmụ nwanne unu nwoke na-achọ nwaanyị, tag ya nụfe ebe a. Biko kpọọ nụfa, tag bafa ebe a na Igbo anyị abịa. Shianụ ya ka ndị nọ na need wee nweta ihe nlite a. Chineke ifu nwa onye gị foto ya ịgbaka ka ị na-enye foto gị, onyekwe gị nke ya. Ka ị na-enye foto gị, onye gị nke. Biko anyị chọkwa ndị dị serious. Biko ọ bụrụ na ike adị ọkwara dị nnụ nwaanyị nkịta nke echi, biko kene ịbịa kana dododo nwanne m nwoke. Biko kene na anyị achọrọ play boys ma chingom boys maọbụ ndị bịara iyi oyi. Mba, anyị a na-akwa epromotu oyi. Anyị na-epromotu ihe Chukwukwu sisi n'ụba di na nwunye. Anyị na-ejikọta ihe wee na-epromotu ihe Chukwukwu, na-epromotu kwa our language and culture. Anyị bụ ndị na-akwado asụsụ na omenala Igbo. Ịnụ onye Igbo inwe ike maintain asụsụ omenala Igbo. Ụmụnne, ka anyị nụghalitaba n'onwe anyị. Biko kpebeli na ekpele ọma. Ịbụ onye nne, ọkwa ịchọ ka nwa gị nụọ di, kpeelu nwa onye ọzọ ekpele. Ọkwa ịbụ onye nna, ịchọ ka nwa gị nụọ di, kpeelu nwa onye ọzọ ekpele. Ọ ga-elutukwe gị. Ịbụ agbọghọ, ịbụ ikolo, ịchọ ịnụ nwaanyị, kpeelu mmadụ ekpele. Ndị niile chọọ ka emeelu fa matchmaker, biko kpeelu na ekpele. Mbọsị nke gị mmadụ ga-ekpekwele gị. Biko nu share na ya, like ya na ya, nye na ya love, zuko na ịhụnanya. Biko nu zuko na ịhụnanya. Ana m ayọ unu biko share na ya. Ihe dị na share nwa bụ eme mma ị ga-emeli so that ka o nwee greater opportunity, ka o nwee many opportunity. Maka mụ a share ya, mụ ka mmadụ fuli, mụ ka o nwee more chance. Biko ịmala ihe ọma ị ga-emeli mmadụ meelie. Biko ana m ayọ unu ọbụla ayọ. Ụmụnne, nọọsụ. Ọ bụ nọọsụ. And Saudi Arabia bụ ezigbo obodo na-efevọ ndị nọọsụ. Ọkwa ụmụ Middle East a, ọ na-efevọkwa ndị nọọsụ karịcha. Ọ na-efevọ ndị bụ ndị nọọsụ karịa ndị ọzọ. And ọ sịkwa na ebe ọbụla ị nọ, ọ ga-abịakwutekwa gị. Ebe ọbụla ị nọ, ịchọ relocate, ịchọ ịbịakwute, ịchọ ka anya ma bịakwute gị, ọ ga-abịakwute gị. Mana ọ sị na ọ chọrọ onye nọ na Naija. Ịghọtago? Ịma na Naija na-akụ kwarapụ.
onwere onye ọ dịrị mma ọ na-agbapụbi ụmụnne. Mana ọ bụkwa ndị ihe ọma nọkwa n'ebe ahụ, ndị ji nkụ, ndị nọ mma, ndị biznes fa na-aga, ndị ji ebe a meli home fa nọkwa ya, ihe dị mma nọkwa ebe a, nọkwala ebe a. Ya bụ ụmụnne, unu afụgo ka anyị respect ye na choice mmadụ, ka anyị respect ye na opinion mmadụ, maka ịmara ka o si dịrị ya. Ụmụnne unu, gị na nwanne anyị nwaanyị ebe ọbụla ị nọ na, ị ga-edenwuli eyi, ị nọ na Europe, ị nọ na America, ị nọ na Canada, ị nọ na ebe niile, ị ga-edenwuli eyi, ị nọ na Asia, ị nọ na African country, sọsọ ihe o si na ọ chọrọ bụ ndị nọ na Nigeria. Ị ga-edenwuli eyi, otu olu gị foto ịtụọla ya, unu na-akpakọrịta ụka, unu kpakọrịta ụka, unu mee video call, unu mekọta video call. One day unu ga-afụkwa anya, mgbe unu ga-afụzi anya ọ dịla unu isi, iju onye mụ nwa, iju esebe nna ya. Unu nwere ọrụ, atụpụtagoro m unu ka o si dị n'ọnụ, unu nweziri ọrụ iju ese, mụzie onwe unu ọfụma, unu makwa ma ihe ga-aga ma ihe unu ga-akwụsị. Onye ọbụla kwuo eziokwu, eziokwu dị mma mbọsị ụtụtụ, unu aghọtago? Kwuo na eziokwu, eziokwu bụ ndụ. Ọ bụrụ onye ahụ na-aga n'ihu, ọ gaa n'ihu. Ọ bụrụ onye ada aga n'ihu, ya gaba azụ ozugbo. Ije na-ewesti mmadụ oge, ije na-ewesti mmadụ oge adịrọ ya ka o ji dị mkpa ikwu eziokwu. Kwuo eziokwu na platfọm anyị. Onye mbugo dị ọ na-ekwu, onye mbugo nwa ọ na-ekwu. Isi na mgbe ọ bịara ka ịralịta ya, mgbe ọ bịaziara ịgbabazi anya, mba, anyị nara eme. A sị na okwu ụka bụ mbọsị ụtụtụ, ya bụ gwa onye ahụ mbọsị ụtụtụ ọ na-abịa ọbịaba, ọ na-apụ ọpụba, na-anụ ya. Ya bụ ụmụ nwoke ndị na-abịa ibinekwe pretense life. Ya bụ kwuo ka isi wee dị, kwuo ka isi wee dị. Onye ọbụla onye dị mmadụ na-ala ike, ụmụ onye na-achọ onye ahụ. Ndị toro ogologo na-achọ ndị dị mkpụmkpụ, ndị dị mkpụmkpụ na-achọ ndị toro ogologo, ndị dị ya nshọt. Ịma na isi asị ime isiela ọkụkọ, maka onwe ndị na-achọ onye ahụ eri. So ịbịazi asị asị ime isie la ọkụkọ. Onwe ndị chọọ matured people, ibutuo onwe gị ime isie ndị ahụ. Onwere ndị dị young na-achọkwa matured people, nwee ndị dị old na-achọ obele nwa. Ya individual differences. Ya bụ hey ụmụnne, ịfụ nwa ị ga-alaiki ya, debeli na edemede, debe na edemede, kọpịrị na nọmba ya wee debeli, dekwenu na comment section, kpee ekpere. Ndị na-achọ goshikwenu na unu na-achọ. Anyị ga-enyekwa unu nọmba ndị chọọ matchmaker, individual matchmaker. Unu work like magic. Ịchọ ka emeli gị, deela anyị edemede na nọmba anyị, nọmba matchmaker anyị amachi ha gị. Unu aghọtago ụmụnne? Ana m ajụ onye mụ nwa, achọrọ m ka mụ na ya biri. Ana m ajụ onye mụ nwa, achọrọ m ka mụ na ya biri. Nwa bụ ihe nkiri, ewo, ihe nkiri, ewo. Nwa bụ ihe nkiri, ewo, ihe nkiri, ewo. Ana m ajụ onye mụ nwa, achọrọ m ka mụ na ya biri. Ana m ajụ onye mụ nwa, achọrọ m ka mụ na ya biri. Nwa bụ ihe nkiri, ewo, ihe nkiri, ewo. Ngwa ka anyị feli Chineke aka n'isi, ya gazie, ya gazie. Chukwu nye gị ọchịchị ọma nke obi gị. Ise na-ekwe na ise na-ekpekwele na nke unu, ịmalị ka isi mara ekpe kpeeli ise. Ka emesịa.